Convent, you got a convent. I got convent school. You got a cheese sister. Can you have any cheesy sister? I may want to see me a junior. In a convent school, not like come on. Yeah, but we got when we get pre. On your try there. Only I'm bad bishop. On your try getting me convent, on your try. Good afternoon, bishop. Okay, be like bamboo. You put part he is. You put part he cranish. Bishop, Bishop, my drama. Ranga big coffee, she got them. Massy, she got them. Get send them request here. You can give me a Ranga big one sister. A therefore, I do 26. A banga big one, she got them. I would the mother give Filone. Is she got them now? While is she getting needs, Nanya? Oh, the mother got now. There were 2 bags a year ago before the year ago. A year ago, it also got her hair. She got drama. Onya Coelu. Oh, you will be tough. Damn you. Only one you are coily. A little thing she would have natural hair. They okay like this. Give me a caram them mother see she had them. Sorry, you will need it. Damn you. Ah, yeah. They were for Nana like a pilot to get lasso. Hey, give me. Oh, you can't take and walk away. Hey, you why? And they hold you make them like this. Up on you. I'm on your watch make them like this. Or what I am where? I follow girl for my bishop. What they give to? Yes, damn you. What I can at that place. Kurofuma. Mama. Tonwa. Lele. Heke wogene. Yes, Tonwa. That would have followed you. Got for left. I'm 26 years. I got all our common hadum. I am graduate. Gene Kegros, by you go on a quabound. Mitchell Luzo, because thank you. I go mass communication. Get a mass com. Mass com, when the news, when the advertisement. Emola one all. Mba. You want your bed? Abu moya Anambra. A bed Anambra. Newi. A bed and Newi. Orife. A bed Orife. Umunze. A bed Umunze. Hey, Umunze village. And when I ran a family in Pagama Maga. Mba. Kebish down on your line. Lagos State. Then I can't know. I'm kind of service. Then I'm malo. I'm into travel agent. Then I'm a. The way coming out of man rota. Okay. Me get the work I go to Gide Koku phone ne shake. Sorry. Otale. Rangata ega no tunga kene shake carry phone. Sorry, you were in a bishop. Munega diole. I did, boy. Nega na ha kadendo. No more than the button of manos. Nago mwana. Don't know. Gini buru naga. Oh, yeah, Donna.
Ọkaranka nwụọ. Thanks. Ọkara. Nna gị ọkaranka. Ọ dị afọ ole nwụọ? Ọ dị 78 years. Ọnwụ ancestors na gburu nna, ndị ichie gburu ya, ndị nze gburu ya, ndị ọzọ nwụrụ anwụ gburu ya. Mba, Bishop Aluko ya kwa. Ọ yara arụ nwere. Onye nọ 78 years eleghị iche ga-egbu ya ọwụ ndị ichie ndị mbụ na mbụ. Kebie gbapụsa ahụ ka ọ rịara. Kebie gbapụsa ahụ ka ọ rịara. Ịma na oge ezuole ndị otu ya akpọ ya oku. Ịmasị ndị ichie ndị ancestors ndị nwụrụla anwụ. Ọwụ ancestor ka nna gị nwụrụ gị sa ahụ ka ọ rịara. Ọwụ ọrịa ga-egbubi ya before. Bishop ọwụrụ ọnwụchie. Ọwụ ọnwụchie dị ihe. Elechi ya ọzọ o nwere. Okay, o nwere iwe Bishop. Ịbịa ngabịa gwa m sọ ahụ ka ọ rịara. Tiri ogwu azụ ịbịara ngabịa ịgba ihe ọnwụ ancestral ọnwụ. Ịma ihe ancestral ọnwụ. Okay, aghọtago m Bishop. Ọnwụ onye okenye. Okay. Aghọtago m ihe ọbụla ịhụrụ m chụrụ gị hịa ma ime ya understand gị pụọ jụta onye okenye sele ihe bụ mmadụ ịnwụ ọnwụ ancestors. Okay, Bishop amụtago m nke anyị o nwere iwe. Ebere gị ugwu? Mba o, ebekwe m ugwu. Otela na-achapụ nkanda. Mmiri ara ọ na-agba gị n'ara? Mbakwa. Nkịta ọ taala gị mbụ? Ọ tanụrụ ma ọ chụnugo m ọsọ. Nwa nkịta nyere ọsọ. Ije eme ịgagide n'ụzọ gị na-ekwuru onwe gị okwu ntamu ọ dị gị n'ime. Onye ọbụla ga n'ụzọ na-ekwu okwu. Enwe gị okwu. Nwa ajai ara ntamu n'ime ya. Hey! Lanya, ọ dị ka nwere ihe na-eme gị here. Ọ dị ka nwere ịmasị ara adịghị. Ịmasị nwere nwa ajai ara. Onye ọbụla na-anụ ụta ya na-ekwuru onwe them you ka ajụ everybody ọwụ onye ọbụla ka ọ na-eme. Naanị ihe ara na-agwọta n'ime onye ara wụ gịnị ntamu. Masị nwere nwa ajai ara bịara agwụga bụ mba. Masị nwere nwa ajai ara kwuo gị sị mba. Somebody na-anụ ụta na-ekwuru onwe ya onwe ya yeli akwụghị ya na-ekwuru onwe ya chabiri. Ele ihe ọwụ m chụga gị. Ọnụ Martin, mmadụ nọkọta o wodi ya ị na-aga iche. Gịnị wụ Martin Chineke akpọghị ọkụ? Gịnị wụ Martin? Kpọta onye ara ga-ebịa ngabịa gwa m sọ ọnụ Martin. Because iri ipụ bụ akwa tụtụwa komkom gbam ọtọ gaba n'ụzọ. Onye okay, enwere fon ọzọ ị nwere ebe ahụ? Mba, ọsọsọ nke a m na gị ji ekwu. Jụọ ajụjụ, chọọ ibecha interview, go and verify. Onye na-anọgide ya na-agara onwe ya na-ekwuru onwe ya ụka. A ga-agwa gị na ọwa ara. Ihe ewusi mikwọta onye ara ka onye ahụ. Bishop iwetala, ọ nchete, ụmụ ya bụ nchete. Icheta gịnị? Ihe ahụ ichetara ị ga-ekwuru onwe gị n'ime obi gị, gị na-ekwufute gị na-ekwuru ya onwe gị. Onye ara nọ ndụ na-amaghị sara agbaghị ya. Bishop abụkwa m onye ara. Ije yi pant? Ya na-eyi pant. Agbala ahụ n'aka ntị mbụ. Amanugokwa m Bishop. Agbala gị aka ntị mbụ. Anyị amanugo m aka ntị. Onye gbara gị aka ntị? Na Convent sister. Kesi m na-ara adịghị. Convent school ka sister gbara gị aka ntị. Kesi m na-ara adịghị. Onye sister gbara gị them you. Onye reverend sister gbara gị aka ntị na Convent. Gị gwa m si ishe dị gị mma.
Wa bingo. But I beg what say that or would a normal human being. Onye chite ya mano. Jujuru account gave them Sarah there. Ele him a yabang account. Bishop, him along with so many sisters at the weekend. It were convent. It got a convent. I am convent school. It got a cheesy sister. Can you many cheesy sister? And me won't see me yet in here. In a convent school, not a lack of my local. Yeah, but we got when we get pre. On your try it there. Only I'm bad bishop. On your try in a convent, on your try. Oh, we are also some while. What can there in a convent? Ijangamo. I met to be modia. Can we put away tabe? When we are traveling. My work, my wine. Eka wo veggie. He baga pagara wo bi do te me pepe that side o. Hini na ba ko jule jos. Damn you. Bagara na di bonye kuperele hotel. Gadi ne ka no intact. Yes. Mara ma mo bonye perela. I want be ye me to laka. Ma wine ma wo ke gwa be joku o. Maybe. Say wo Virginia. Second Mary Nkowa ahụghanya ije anọ na nri eri ọrụ Mba. mana nwoke aṅụla gara ntị. Mba bishop mụ na nwoke anọ n'ube emenube m ihe nwoke ma kisi I want to go mgbe m chọọ ime kissing but emero m ya. Genotype gị blood group gị O positive. Okay. Ebe onye nwe bụ onye trala gị nsị gị kpọọ nọmba na ndị a ga-achọ ịkụjasa gị otele na ada nwere ike ote inwere light brain na ụmụ ihe ndị a nwere ike na gị daba n'aka onye ga-edisivu gị na mfe na mana otele gị egherole eghe. And atabe virgin mbụ mbịa ata virgin ugbu a achọ m onye ga-abịa were anụ taka anụ m sunu ji ata anụ bishop ọbụrụ otu ahụ guide agha as guiding angel ekpo angel Michael ekpo angel mbịa guide wa gị n'otele Chineke gbakwa gị ọkụ nwa bingo ịbịara mbịa guide otele mụnwa hụ na ga-ewere ji dọwara egwu tie erile Chineke gbakwa gị ọkụ mbịa guide otele gị ma ha wa damn you Bishop abụrụ m type gị na call your number that's your sister akwa tawala nwoke Ọnụgodi Bishop. Ọ ga-guide ọ ga-help. Go there back and chọta dị nke m. Bishop. Akwụsị m akpụ na nọmba m ka ghara ịvọ m vam. Kpọọ nọmba gị gịnị gbasara m n'otele gị mgbe ị ga-akụwa ya na-enwere ka ị gị nyetụ. Kpọọ nọmba gị 090 64 16 4678. Let's testimony. Nnukwu testimony. Lanya ha bịakwa lekwe pattern ha na-eji abịa. I will take care of you. Akwa pattern ha bịakwa ha kwewe gị nkwa elu kwewe gị nkwa ala gwakwa gị they are not like that. Condemn ụmụ nwoke dị bad ụta anyị nwa dị ọpa pattern
ha ga-ebido ana m agwa gị pattern ha ji abịa ha ga-agwụwa gị otu anyị nwa si dịrị useless very bad that they don't like that kind of people that he was just crossing no meet a life page all pattern ha ga-eji abịa ugbu a na just ha bịa just dewa anyị ụta na-ege ege ekwula ekwu na Christmas erugbele ha na-ege ege